Aje Ụmụeri Chief Nnazoba Uchenna emerubego mmemme 2024 Ego Aro Igbo Cultural Festival. Ya bụ mmemme bụ nke emere na ihe mmemme abalị anọ dịgasị iche iche achịkọbara na Obuga Mmanoma Ụmụeri ma bụrụ nke dọtara ndị omenala Igbo sitere na obodo ama na ebe ndị ọzọ. Onye ọla bụ Queen Anịgbọọgụ ji akụkọ a wee bịa ka o si gaa. Nke a na-akpọkwa ịgụ arọ bụ nnọọ otu n'ime omenala ndị Igbo dịtogoro aka n'ala Igbo karịsịa n'obodo Ụmụeri, bụ nke na-egosipụta mmalite arọ ndị Igbo. Ya bụ mmalite arọ ndị Igbo na-ebido site n'ọnwa abụọ n'arọ, bụ na oge ya bụ mmemme ka onye nchụaja nke arọ Aje Uchenna ga-agwa ndị Igbo ihe arọ ahụ nwere nye ha na otu ha ga-esi wee gaa n'ime ya. Na emume ịgụ arọ nke arọ a, ọtụtụ ihe dị iche iche gbasatara omenala bụ nke pụtara ihe, nke gụnyere ịwa ọjị, ịtụ mmanya na ihe ndị ọzọ. Aje gwara obodo dị iche iche dịka Ụmụeri, Nteje, Akwaeze, Ụmụeze Anam na ndị ọzọ ihe arọ a nwere nye ha, ya nakwa ekpere ha ga-ekpe na nkụzi ka onye chọpụtara njirimara ndị Igbo, Maazị Chigozie Asọmba, bụ onye kwuru okwu otu omenala Igbo si nnọọ na-adazi mmiri, kpọkụrụ ndị Igbo ka ha na-achị azụ na mkpọrọgwụ ha. N'okwu ya ka otu onye kabinet nke Aje Priesthood, Chief Joseph Anikpe, kọwara ọgụgụ arọ dịka mmemme omenafọ dị nnọọ oke mkpa, n'ihi na ọ bụ ụzọ ha si achọpụta otu arọ ahụ ga-adị wee nye ndị Igbo. Nwafọ Ụmụeri ọzọ, Chief Joseph Onwachonam, kọwara na emume ịgụ arọ bụ nnọọ nke ha ejighị egwu egwu, bụ nke mere o ji si ebe ọ nọ na Lagos wee narute Ụmụeri iji so merube ya bụ mmemme. Onye President General nke Ụmụeri, Chief John Mechie, bụ onye chiri echichi dịka eze dị ọra mma nke mbụ n'ala Igbo na ya bụ mmemme, ebe egwu ọdịnala dị iche iche nke otu dị iche iche gbara, tinyekwara ife nru bụ ihe pụtara ihe n'oge ya bụ mmemme.